Igbo bibo mma mmanụ. Olee otu unu mere taa? Ama m na apụtala Igbo ndị nwe m, ekelekwa m unu. A sị na nri tọ ụtọ, ejiri obiọma mee gịnị rie ya. Ya bụ na nri na-atọ ụtọ na-eme gịnị na-akpa obi aṅụrị. Ihe ọzọ bụ na ọ bụrụ na nri adịghị ụtọ, site n'iru gị ka ị ga-eji maa na nri ahụ eme gịnị, nri ahụ ọ dịghị ụtọ. Ya bụ na otu esi eri ya, o nwere ike sef ọ gada akpa obi ụtọ. Ya bụ onye na-ewetara unu akụkọ n'ụbọchị taa bụ Nwaada Chisom Alụzie. Ama m na ụfọdụ nna asị na hei, Nwaada ka ịkwa n'ebe ọ gara, ọ na-emekwa ihe onyonyo ya biko na-eweliwe mere emeela m, ana m apụta kewa na gịnị ihe onyonyo. Mana obi dị m ụtọ ịpụta n'ụbọchị kedị taa ka anyị kwuo unu ọtụtụ ihe. Ya bụ n'ụbọchị kedị taa, ihe atọ anyị chọpụtara na-etisasa ezinụlọ. Ihe atọ na-etisasa ezinụlọ maọbụ tisarala ezinụlọ ndị mmadụ n'ụbọchị kedị taa. Nke mbụ bụ ụfọdụ ụmụ nwaanyị alụbatara n'ezinụlọ. Ị ga-ahụ ezinụlọ ụmụnna na-eto n'udo, na-eto n'obi aṅụrị, mana alụbata ha na nwaanyị abịa chọrọ ịwụ gịnị agada gbachiri ụzọ, ọ ya chọrọ ka ọ bịa kọntrolu ezinụlọ. Ya bụ na ọ bụ ihe kwesịrị ekwesị ụmụ nwoke na-alụ nwaanyị ha eleme anya. Ị gaghị ekwe, ịmarala otu n'ushi na-eto, ị gaghị ekwe ka nwaanyị alụbatara bịa tisasịa ezinụlọ na-eto n'udo sins ọ dịghị na mma. Ya bụ nke ahụ a ga-eme gịnị, elebara ya anya. Nke ọzọ bụ ndị ọzọ na-etisasị famili, ma ọ na-emele ụfọdụ famili alala iyi n'ụbọchị kedị taa bụ ndị a na-akpọ sister in-laws. Nwaada bụkwa sister in-law, mana afọ nwoke ịhụ nwaanyị si na ọ laikiri ya, o miniri la nwoke ahụ chọrọ ibi wit nwunye ya. Ka anyị hapụ ndị sister in-laws nda, ka anyị hapụ ịbịa anyị abịa na-achị kọntrolu obi nwanne anyị nwoke, ma ọ na-achị kọntrolu ezinụlọ nwanne anyị nwoke, ma nwanne anyị nwoke ma nwunye ya, ọkwa na-achọ ihe ga-ebute ikoro. Ọwụ na-enwe problem makwa na-enwe ọgbaghara na famili, nwanne gị nwoke abịakwute gị bụrụ onye na-ekpe udo. Abịakwala gị bịa saịdị ya ke nwaanyị, ma ọ ga-abịa saịdị ya ke nwoke, ma ọ ga saịdị ya your brother, ma na-etinye n'ụlọ ose ka your brother na-enwekwa obi ọjọọ ebe nwunye ya nọ. Ọwụghị gị le ya bi. Chetakwa na ihe ọbụla mmadụ mere mmadụ, ọ ga-ejikwa aka ọzọ. Ihe ọbụla mere mmadụ n'aka, ị ga-ejikwa aka nke a kpọrọkwa ya. Ya bụ ụmụ nwoke, ọ dịrị unu n'aka ka unu hapụ unu ekwela nwaanyị bịa tisa ezinụlọ unu. Unu ekwela ụmụnne unu nwaanyị itisa ezinụlọ unu. Chineke nyela unu ọgụgụ isi maọbụ wisdom maọbụ amamihe ịma ihe dị mma. O nyere unu amamihe ịchịkọta ezinụlọ. Yes, nwaanyị ga-enyekwa suggestion, but unu ekwela ka nwaanyị tisasị ụmụnne unu. Unu ekwela ka nwaanyị tisasịa ezinụlọ unu, maka na onye ma ihe na-asụ n'ikwe, onye na-ama ihe na-asụ n'apata. Anaghị agwa onye ma ihe si n'anwụ mee gịnị pụọ. Ọgịlị abụọ ga-aka nka ka anyị mara ihe anyị kwesịrị ime. Otu a ka ọ dị m n'ọnụ n'ụbọchị kedị taa, ka ọ dị m.